ọkọdị na-ekwukwa okwu ọkọdị na-ekwukwa okwu nke onye ji ego onye agọnị ya onye bụ eze na eze ji eri ya ofu aka lụta mmanụ na o ji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu nwa na dị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke njem anyị bụ Igbo na ọja anarịla azụ ọgwụ eche anyị na-eche ata ṅụkwa ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei ọ ka ọ dị nwa na dị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke njem anyị bụ Igbo na ọja anarịla azụ ọgwụ eche anyị na-eche ata ṅụkwa ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei ọ ka ọ dị na-ekwukwa okwu ọ ka o mere ọ ka ọ dị ọ ka ọ dị No, stop. In those days, olden days, Onowu ayabia ọ na-agba onye bịa be anyị particularly ndị isi ba na-acha mmemme anyị na-respect so much by I think it will go down in history na ife anyị ji ahụ n'ọbịa na onye ichie bụ onye ụkụ Onowu gwa m onye ya napụrụ m
Aye, you're not going how do you use that? Man, this occasion, how do you use it? Emana no na social glories. Ike bụ eziokwu na ya mara na ndị nnukwu mmadụ kpere etu anyị isi ala. Ọ ya dị ya. N'ọnụ oyibo monetization. Ife dị mmiri. N'afọ na nwa na mmụọ nsọ. Amen. Tiago. N'owu. Ichiatu. Ndukwu ọga m. Anyị nwe ọjị. Unu n'ezi anya ọ bụrụ na ga-eri na akpa bụrụ naba anyị anaba. Unu gwa anyị kwubi okwu na bụ unu ka anyị nọ. Bụ unu ka anyị nọ, unu gwa anyị kwubi okwu anyị kwubi okwu. Unu gwa anyị kwubi okwu anyị kwubi okwu. Akwa ya si otu amị. Oje Ezeh eze n'aka. Ojikwen. President. Alokwen. President. Chineke na anyị na-enye otuto na nkasi ụbọchị taata. Na ndụ na risike ka nyere anyị wee ike pụta taata. Anyị na-ekene isi ụmụnne anyị si ala wee bịakwute anyị. Etu isi wee dufa wee lute ebe a. Anyị na-ekwu na mgbe ga-ana okwu dị ọta ebe a nke eji wee na amakarị. N'afa Jizọs Kraịst wee nwe anyị. Anyị wee na-asị Chineke nna biko ọ ga-eme onye ga-eke ma onye ga-eke amarọ. Uche ị ga-eme amem uche mmadụ. Ife anyị bịa taata anyị na-ama akwụkwọ na ọ bụ efu ụnụ fụga isi ọnọdụsị ụmụnne anyị bekwutara anyị bụ ndị ala. Emesizie ka anyị malụ ife abịa mana anyị ma na ife abịa ga-abụ ife ọma. Anyị wee na-asị onye ọbụla na-aba ya obi aka na anya biri ndụ anyị ga-adị n'ofu Chineke na biko goziela ya ji anyị taa ka ọ zaa dị na mkpụrụ obi si na afa Jizọs Kraịst bụ nwe anyị. A na-ekele kwebe nwata n'obi ya na-ayọ na mba na-ekele nwanne ya nwoke ebe mma ọnya na-ekwu na ndị abịa bụ ndị ahụ na ntụ abachi wee bịa na ba abịa anụ ọfụma na mgbe a gbachara ọjị taa amaghị ebe ọ na-anọ makwa ibe bịa na-ekwu ka Chineke godiara anyị ọjọọ taa ka ọ dị mma maka na ọ bụ ndị be anyị asị otu ahụ na-aba nkụrịkọta onye akpatara nwanne ya. E nwere nwa anyị nwoke nne na nna ya ziri ozi wee gbuo ya ụzọ ha ya esi ka aje wetakwara ya oke ọjị na-apụnụ ọ chọrọ ya bịaba ọ hapụ ụzọ agwara ya sobu ụzọ ọma batagide ọ bụrụ n'ebe a ka ọ si n'ụzọ ọma dị. Asị ya makwa ya ọfụma sị na afọ oyibo ya bụ Dolis o duru nne ya duru ikwu na ibe sisi duti ya ka anyị bịa ka ihe ọnụ ka unu du ya ya ka ọ bịa be anyị ka ọ bụọ ụmụ ka ọ mụọ nwoke ka ọ mụọ nwaanyị ana isi unu du ya ya ọ nne ọma unu siri unu anyị eriwu abụba anyị unu rie ya unu agbara ọtọ bụwa nkwọ
nọ so abịara na unu ife ọma unu nwere unu anyị erinwu nke anyị eriri ka ya nka anyị na unu awụrụ ikwu na ibe bụrụ enyi na ọgọ anyị bịa bụ unu ka anyị nụọ nwa unu nwaanyị ka anyị na ya biri na nwaanyị nwoke laikiri ihe ọfụ na bụ unu ekene m unu kwano obolo nwoke m dọnana obolo kwezuo unu obolo ndị mụ na ba yi bịa akpati nkwụ na-agba na nwoke onye ọcha na-akpọ ose ngemi awajidebe n'elu tebụl kaba unu meghere ifu ụzọ ka wee gbuo n'ife babịa ọkwa ya ifide mmiri mgbe a nọkpaja wan ka gwa anyị babịa ichie atụ ife a kwukwazi ya ọzọ kịta akpọ ego ya bụ ụzọ unu kwụzi anyị fọnụ bịa ichie atụ ejikwa ọsọ m gwuzie unu aka ọnụ ka olu ụzọ na-emeghegwe ụzọ o jikwezuonu anyị kwuru na mbụ sị na ife ọma unu nwere na be unu sichasịrị ọ bụ ụsọ mma ma nnu ma ose ma mmanụ ọ dị ya unu ahịa etes ya bụ oriri unu si na Chukwu mere ọ bụrụ anyị ka unu si rie nye ozugbo afa ọ bụrụ ụzọ ọma nya ka anyị chọbịa bụ unu ụzọ ọma bụ taa nna ya o nwere ife okwu bụ mbụ sị na ọsịta ọsịrị sigharịa unu du ya anya bụ ife unu afụ na onwe ọsịta ọsịrị asịrị họ na ya n'ụzọ a ga-etegide ekolota teruo n'ime ebe a maka na onye na-abịa bụ unu bụ gịnị o jikolota eme gịnị Chukwu nye aka ọ bụrụ na mgbe anyị bịaba bụ unu mgbe ife ọfụrụ batakwara alọ niile na-enwe aṅụrị anyị sị na ụmụ oji esorokwa nwe nya bụ aṅụrị anyị wee sị ka okwu dị nke ka ọ wee baara anyị maka na ife anyị eri ehikakwanụ so biko meghee na anyị ụzọ na anyị abata onye na anyị dọrọ isi ka anyị naba ikwuka onugbu na-atọ ọ dị ka akpacha anya kpọrọ ego bịa bụ ije mana ife ha si ka nzie ego bụ na ife tinyere ose na nnu tọrọ ụtọ rinne ebe a and incidentally found ise na-aza Doris ụzọ dị mma adịkwaghị ụzọ ọma ị chọrọ ka anyị kpọta Doris niile dị ebe a ka anyị maa nke ọ bụ nwa na nke taa tinyere ụzọ ọma mana ọ bụghị ya mba nke a bụtụwa kasa ma gbanyere gị moto ọ ya abịa na gị nata aka ya kelekwa m unu ihe njikwuru ọsọ na-agba afọ ife kwụ ọtọ akwụkwari ọtọ nne ịdịkwa ka onye anyị chọbịa mana obere ihe ka o ji makarị gị nwere spọtụ dịgasị ya n'ihu
ị na-ekwu na ọ bụrụ ọdọrọ isi nke a ọ bụ ọdọrọ isi nke ọnya ọnya ọnke ka anyị bụ na Abuja bịa bịa mụ alọkwezuonu iji atụ obi ọkagbogu n'ọnya Afghan spotted ihe ndị hụrụ nwa m amụ afọ nya ikwetagbo n'ọnya ọnya adị ejumachi anyị na-aba ya ịmara aka m asị gị na iweta ọbụrụ Igbo bọs onye ajụkọ plen ya anyị eji ego nwere nke anyị egwe na plen na alọ kwezuonu onowu ichi atụ ebe ọ bụ na ikwetago n'ọnya unu ahụ nwụrụ ya ọnụ chere ka m agbọjana m mmeji bikọs na-eka m igbo ọnụ nchata ihe agbọja m nọ ma ebe a nọ anọsi m ike a na-agbago nke mbụ na na-eprotect interest kịta bụta na ife na-egbugbu okwu ọka ọ dị na-egbugbu okwu taba maka na onye bụ eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye bụ eze na eze ji eri ya ofu aka lụta mmanụ na o ji ezubara ọha ọnụ ma bụrụ eze ọka ọ dị na-egbugbu okwu na onye bụ eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye bụ eze na eze ji eri ya ofu aka lụta mmanụ na o ji ezubara ọha ọnụ ma bụrụ eziokwu o nwere ndị dịkwa nche adụ proses ebe a ya gụnụ bụ a na duruduru ka wee memesia ife niile zuru ezu na nke fọziri n'okwu anyị ga-agbalị izu ọ bụrụ ebe anyị ekwu na pọblik ọka o mere onye a bụ onye Jews ga-apụ ya ụza na bịa ji elu erubere isi erubere isi ife ọbụla chọrọ nweta yọta mana ama nne ga-eme na enye respect vinne bebere na n'ọga ụmụ mmadụ ejike na yọta a sị na nwatakịrị obere nwa na-amụ iri elu obi ga-esi ike ka ọ mara ọka o mere
na nwa nwoke ka metụtara anya onye akpanụkụ onye n'ikike ma obi anọchite anya na ọ na-abịanwu n'obodo oyibo and all the latest addition to my family bụ onye ịma na ibe eji kọwa ya maka adị ama ama omenye egwe egwe na backdoor ma nwaanyị In addition to
achọkwara ka esi gị ka ajụ a sị gị 1 million na-ene gị n'anya gbawe anyị ga-asị nke nke ọnwụ maka ndị ma nwunye ife ọbụla ya bụ dọla nwa unu ya ebikwa n'ebe pansụ ka obere ego otu ahịa eru nne na maka na ndị unu ya abịa ihe agata anyị ewepụgo na-achịsịara ndị nke ọzọ akịrịka ọgwa ya kacha anyị denomination of Igbo Joga the guy that I am not those very Ayaya Magazine. Ayaya Magazine. Ebulu nabata n'okwu anyị were obi unu si anyị n'ọdụ mma anyị tụkwasịkwara ya ofu n'obi anụ anyị iji esi nne ya ọbịa gba ọmụgwọ ya jiri bịa if from IT say no Ofubu 2020 awareness ya anya wezi kabasi mbo yife oro weke go ana to sikwa ka we so yife sina ka we so ye bu ke ye ji we do Iteke roche
Africa one ụfọdụ nsogbu wee jee ụfọdụ n'ala mana anyị gbagwọ oge kwa aka echi ọ pụtara ya lọgọ ya na nke omenye si anyị abụ enyi ụmụ ojii ya abụ ọbụ awọrọ m ya ịma ibe iwe na ndị ọnọdụ ya anọpụta ugo na nwa nwoke na nwa onye Ghana. Ọ bụ onye Ghana. Nwa ga-eyi eso ndị Gambia. Etu ha si eme onye eso nwaanyị. Ya. Obi dị m Kolina. Ife niile na-achọ n'ụwa a emezugo taa afọ ofu onye so na nwa aṅụrị mbọsị tata it has come to pass. Ekpere na-ekpe ka ha bie di na nwunye bite aka ịtụ anyị nwasị wee bi ghara inwe nsogbu ghara ịkọsọ nsogbu fọ onye anyị na-anụ ekpere na-ekpe ha bie ọfụma bie n'udo taa nka ụmụ ha zụkwa ha etu ha sụsụ ụmụ ha ledokwa ngwuru ahapụ ha ledo ha anya na ibicha anya nọziri ha nwa emezie nke fọnụ ledo ngwuru anya chikwa ya dozie ya ọfụma dozikwa nke ha nwa ya ga-enwetekwu dozie ya ọfụma. Thank you. Stainless ka anyị na-edobe ọ bụ ka ọ na-aba na-abịa oge na-achị nene nwoke nene nwunye ya ma nwaanyị nụọ dị obi na-asọ ya elele nwaanyị ọma aba m bụ Chief Chinemelu Chukwu nwe ike na ego ichi atụ nke ịbụọ n'alọ ife mee tata bụ nwaanyị ka anyị bịa gbalụ nwa ga-abịa na be anyị binyere anyị bụrụ anyị anyị abụrụ ya asị na ihe anyị ya dị ka anyị ọbịa bụrụ ibe anyị anyị eyie ya oyi anyị amana taa ka anyị bịara iweta ikwe ịtọ asị na ọ gọbụ ikwe ịtọ taa ka anyị bịara iduru nwa ya ebibe anyị ọya bụ ụmụ na ya ọya achịrịkpa ọya azụ na ahụike anya na udo dị. Ndụmọdụ m na-edobe ha bụ na onye nwatakịrị nne na nna ya dị ndụ wee ruinere ha anya asị ụzụ na-amaghị agba egbe ya nye gị ya na-egbe anya n'ọdụ inene omeyie na onye bie inene nwata nwaanyị bịa inene ya na nne ya na nne ya ịfụ ka iruzi atọ ha obi aṅụrị. Ndụmọdụ anyị na-enye aka were obi aṅụrị wee biri enwe ha perfect marriage mana ndidi marriage ka a na-enwe onye nwee ndidi ọtọ karịa ya nwaanyị mara obi dị ọ dịka oji ọgwụ jide ya si na nwoke ruo onwe ebe emeta ọgbaghalụ nwaanyị nwee ebe emeta ọgbaghalụ iwe wekata gị chi na-eji mi n'anyasị ị mara na pajekwuwe nwaanyị iwe na-ewe onye ghe anya fụ na iwe ahụ ewezuọ gị ahụ obi aṅụrị ajụ ya ahụ. Ekene m onye ọbụla tata bụ nwa nwoke dịkpara mbụ Dr. Chinemelu bịara kụọ na Umuoji wee mee ego ọrụ nwaanyị onye bụ ka aja onye ka nọ na tata bụ a very very happy day my life. Ọ bụ Engr Ezeh omenyelara n'ala everyday mmiri obi bụ sọ pọlị ịba nkịta adịghị abụ sọ nzu ọ bụrụ na nwoke si afụ obi mmadụ n'ibe ebe a n'ọsọ nzu ka ihe abụ
Oh, a son of fulfillment. Because okay, one will get that actually also. I know, bro, and one of the I was are you a chief or say yes, a woman move economy to business class. I was saying, no channel. So, I'm not about up to Japan. When you have Haiti, see, I never Japan, no Haiti. No, Chukumebele, okay, Monty. Represent your child. Umuoji. Umuoji. And when no land. I am more there. I have done Mambona. To be a never Nifnanya, Kevin, I have from one Nanya, never from one Nanya. Before suddenly I am or joke. To go to Granabo. That goes on Jamata, what you say now, Lolo. Oh, if I would come along one to get yourself a guy and do a mock. Nobody graduated me. They graduated me. They can't graduate a mock. Many creators of God. Chineke na nke pụrụ ime ihe na-etiga ka nsọ nke n'ime ihe ị na-aga eme ọ ga-aga na ntụziaka n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Papa High Chief Ezeh Chinemelu Ezeh ihe rịọba ide mmiri Tata Chinemelu Ezeh the first son of Engr Ezeh bịa n'ụmụanyị n'Umuoji wee mụọ anyị wee sị ka anyị dịtị ya anyị wee bịa wee fụ wee mara na nọpịla aka apị obi wee bụrụ anyị so aṅụrị n'osi obodo ebo tegide wee ya anụ ọ bụrụ na ide mmiri bụrụ n'Umuoji ọ dị nso n'ọrụ na ka anyị na-ana anyị erigo ṅụọ ihe niile gara nke ọma wee na-asị na ha ga-ebi n'udo